ga-atụrụ ka Chukwu ebighị ebi. Iwego yiri ya Chukwu ebighị ebi. Amama amasị amasị isi ike ndụ. Okwuru onye na-amaghị ekwu okwu. Abatụla dị mma. O mechara fancha. Chukwu na-adịghị agbanwe agbanwe. Ịbụ ọdụm ebo Juda. Ọsakasaka nwoke ukwu. Ịbụ Chukwu ke na-adịghị agbanwe. Amama amasị amasị riwe otito n'oruru gị. Akụkụ na-eche mba. Olori ihe bịara ilo m. Ọ gị wuru ndị Roma aja Chukwu ebighị ebi. Isi iyi nke ndụ m. Bịa nara ekele n'oruru gị. Ezi anyị mee ịbụ eze ndị eze. Eze ndị ọzọ na eze eze. Ịdị ukwu ịdị omimi. Omimi n'ime omimi. Ịbụ Chukwu na-agwọ nrịa nrịa. O mezi mmadụ ka ịbụ Chukwu.